ya nwoke kụrụ die duga duga maka na die na-akụ ya ife. Mana ya gwara nwanne ya nwoke na die na-akụ ya ife. O wee duru ụmụ okolobịa wee chenye n'ụzọ wee kụpịa my God. Na enyi ya nwaanyị anya kọrọ bụ ife kọlụ nwanne ya nwoke wee mee ife ome. Kịta die wee bata wee sị na ya chọrọzi ịnụ ya na babe nne ya. Since afọ ka fa na-ekpe ya mana die kwara. Die wee mesịa wee nye kọndishọn wee sị ya is either na ọ kpọlụ nwanne ya nwoke kpọchie ọ na ọ kpọlụ enyi ya nwaanyị akpọchie maka ife famili ya na ọ ga-akpọchidila ofu onye n'ime ha na-abụ bifo ya wee gbaghalị ya. Nya mụrụzi onye nke ya ga-eblem. Ọ enyi ya nwaanyị agwalụ nwanne ya nwoke na die na-akụ ya ife wee gbatara ya ọgụ. Ka nwanne ya nwoke kụrụ die ife na-agwaghị ya maka na die na-akụ ya ife. Asị m nne ya chọrọ isevu marriage ya chọrọ ka akpụla ofu onye kpọchie kama ya kpọchie nye bel kwa onye afọ ozugbo ma ya bụrụ na ya sevu marriage. Ọ bụrụ gị ga-eme ka ị wee sevu marriage gị. Ị ga-akpọchi nwanne gị nwoke ka ị wee sevu marriage gị ka ị ga-akpọchi enyi gị nwaanyị ka ị wee sevu marriage gị. In fact, o nwere ụfọdụ ajụjụ na-alụ afọ. Mana ka m ghara ikwu okwu until tomorrow unu ga-anụ the full story. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.